some of our former introduction. I can see the incumbent chairman of Muchime Family Union, Comrade Chinedu Ogweji of Papando Muchime. I know no chairman no Muna Batago. Chairman no Muna Batago. So look at even who I am here today. Watching Cabo no one can go now for 2026. I know we're both here. They went to Lundibe Odunukwe family. No Munoka Ononisimwa kingdom. Namata Adazi Nnukwu. That is the family where the bridegroom comes from. Then right here we are into the family of the bride. The family of Adazi Nwokafor. Children Izu. No Muchime kingdom. No Nwokafor village. Nnukwu clan Adazi Nnukwu. Ladies and gentlemen, we continue to say big thanks to each and all of you from wherever you come from. We know due to the love you have for this family, and that is the reason why you are here. Anambra State, Nnukwu, I am no. Of the annual special package to give to us today. Who will have given each and every. Then my colleague, yes, so my colleague, MC, Nkitiade Mono, no. There is no food for lazy man. That is the correct language in English. No food for lazy man. Nkitiade Mono, no. MC, Nkitiade Mono, no. You are welcome. Yes. Udunaya by my right down there. That's where we find out that the hosting kindred, Nadia Nabefa, Muchime Family Union, Nwokafor village, and Nnukwu clan Adazi Nnukwu, or Nadia Nabefa Difa. We can find the incumbent chairman is there and others. Everything. I make a no job. That's your job, no. Udunaya. Onye ahụ na-abịa na Maazị Nwokafor. Maazị Nwokafor, Papa Fada, chi onye adịghị n'izu. Ụmụ ife age grade na Adazi Nnukwu. Ezigbota mmadụ. Ọbịa ka anyị nọ ife a. Then ịdekọta ebe a na-etebụ ndị ụmụnna ị ga-ahụ one of the title man, a very big title man na Adazi Nnukwu. The chairman, chief medical director, Lansing Laboratory, West Africa, Lobu, Hezana, Agudo, Hezana, Aguata. Even all of you are ready when you buy a plan. That's how we do it. You're welcome. After one day, okay. The chief nursing officer, teaching hospital, Newi. Yes. As I continue to appreciate everybody, let me appreciate the Bansa. I don't know again. The Bansa is known. As one of the figures in this community. In the government of democracy, the Francis. I don't know, obviously that the father can whoever. Yes, can you pop that? I for you, because I have the labor and queer. All the father given them, and Papa Father no Nako. So I did if I would I just went to God one day for the Magella Onye nwanyị nọnyere ụlọ Chineke nna pụrụ ife niile papa dị nsọ anyị na-ekene maka onye nke ụbọchị tata na-ekene maka onye nke afọ ọfụ n'ụzọ pụrụ iche anyị na-ekenekwa gị maka onye nke ụmụ anyị na-abọ ndị na-alụ di na nwunye n'ụbọchị tata na-ekene maka onye nke ndị ụmụnna anyị ụmụ Chime na onye nke ndị ọga anyị na-ayọ nụ papa dị nsọ biko ka ị gọzie na anyị ncha niile gọzie ife niile a ga-eme tata gọzie ife a ga-eri gọzie ife a ga-aṅụ ka ife niile a ga-eme tata bụrụ ife ga-aga ọfụma anyị na-ayọ n'ogu biko anyị nọkọsịa na mmemme nke a
ka anyị nakwa n'udo na ọṅụ na-enweghị nsogbu ọbụla. Nke a bụ ekpere anyị site na Jesu Kristo onye nwe anyị. Onye nwe anyị nọnyere unu. Ka Chukwu jikere na-agọzie unu, Nna na Nwa na Mmụọ Nsọ. Udo dịrị unu. Mụọnụ, zụọnụ, kachanụ. Ụmụada senior kwenu. Ụmụada kwenu. Ụmụada kwezuonụ. Otu di na-eche ndụ kwenu. Unu anọzikwa ya? Otu di na-eche ndụ kwenu. Otu di na-eche ndụ kwezuonụ. Anyị akpọzina ndị ọgọ ya na fe emego n'ego ọrịa. Mmanya ka abịazie. Sajo, ndị ọgọ kwenu. Ndị ọgọ kwenu. Ndị ọgọ kwezuonụ. Eze na ọzọ dị n'obi. The only ọzọ eze na anyị ka nwegolo n'ụmụ Chibe. Kama na-ele n'anya in the next 2 or 3 years. I give you no less than 3. Oh yeah, Lucha. 3 years join here. My able vice chairman, Odunukwe, Leonard Aneto, the chief host of today, Bo Akwanyabo, the first Otachala. We were the second Otachala. So now we're the second oldest man. No motive. You have to know how young or catch it. Papa Father, I'm making it. Chioya did also. Chioya did also. Come on, I've got a married on a man. Why? May they to say that when I practice. I've got a mama not practice too. So, because in my capacity as chairman, Umuchime. Ana m anabata mmadụ niile na mmemme anụwa. Ndị ọgọ anyị n'olili igwu unu n'ọla nnukwu ụmụnna ka unu batara. Because ọ bụrụ na anyị na-etu ọnụ, o nwere ndị anyị naba na-azọ nọmba 1 position na ụmụnna na Adazi Nnukwu. Ụmụnna anyị bụ ụmụnna eji ama atụ. Ka MC si wee kwu o nwere ife anyị enwefọrọ. O nwere ife anyị enwerọ. Anyị nwere fada anyị nọ. Ịnọ ekwezie medical doctors anyị nwere 15. The next generation na 5 nọ na medical school kịta. Ngụwa ife anyị nwezisiri chiye ụbọchị ya gate aka. So biko functions enwe na Adazi tata karịrị akarị. Ana m ekene unu ndị ọgọ anyị etu unu si wee bịa n'oge. Maka ụfọdụ ndị wee ga-esi agwa the same Adazi ka ejiri mgbede wee bịa. So anyị na-ekene unu etu unu si wee bịa n'oge. Wee na-asị na ife niile anyị eme tata ọ ya aga ọfụma. Ngozi unu adụgo the number of Reverend Fathers nọ n'ụlọ. So ma ngozi niile anyị ekponye ndị na-agba akwụkwọ tata maka aka ya ekponye fa by next week nke fa ya agba akwụkwọ ọ ya akarị. Anaghị etu esi ebido ije anyị na unu ya bụ ije mmiri. Ụkwụ unu ya eji wee na ya amakarị nke unu ji wee bịa. Nnọọnụ udo dịrị unu daalụnụ. This occasion on a grand style. Yes. And I'm a again. Yes. All the women are jacket and jacket, the woman are at the back.
No. Biko, ndị na-eji ozi weta na ji na ọkụkọ ka a na ndị ọgọ anyị n'iyo ka anyị wee sọrọ ha ọjị. Biko, wetanu ji na ọkụkọ ka a na ndị ọgọ n'iyo biko. Ọ dị very important. Ke ndị na protocol, ke ndị nọ na protocol. Anyị wezụgo time, unu ma na tata na-eme n'ibe erika. Onwe ebe onye ọzọ ya eje ka ọ mee ebe a, like the MC said. I am not carrying about more than 1 hour. I finish here in the so you know which I wish I would. First year, man, no more God, man, is also. Yep. Of a messiah. Ipako. Obi na wafo. Ofa na baka ga na-eji. Onwe ihe wotara ihe onye ndụ munne. Onwe ihe unu wotara, unu onyonya, oje. Anya wo menana. Thank you very much. You are welcome. You're welcome, sir. None. One, kelebe kyonya deginizu. Obo nke nchola ade ba kama ya kwalu. Ono so. Kama ya alu tata. Ya no la na eba. Delegate. Ne we go fu ke onye ndogo. Biko onye ndogo, ofu ga ge ojilu uno. Biko kedu ndogo. Akelu fara pe ni mba. Ndogo biko wo fu no fu oji kai wan ka unu do eti na. Ndogo. Unu eti na ba. That's your watch. We're not a Chineke. No, I must say, I was the Bubechi on Adazi. Maybe there. Easy way. No room. Wherever goes cigar. Na Pamungu, Guardian wine. Chiagozie, Adazi wine. I will not send dog guy. No muchima. Ugunu Gigiana, I can't go to Gideon Mao. Did a shed I can have Palun Solivan ever. Did you Solivan ever? Umobelada, Unano, Unsolivan ever. Umuchima, women. I had lied in them wow. And Edimotia, when I talk for no. Onye no bia Nwokafor anyị na ayo Chineke n'ebe ọ nọ anyị ma ebe ọ nọ n'ọmụma na ọ bụ na osighi n'aka ọ bụ bete ọ bụ n'aka mere azụ oji wuru nkọrọ ọ bụ na bia ka anyị nọ anyị na-asị na ibe niile si nọ na mkpụrụ a bụ nchi onye adịghị n'izu onye kpọkpụrụ anyị ya onye nke nọ na mkpụrụ I wish I had a recognition of the woman. I had a room which he meant my own. I had the color of a woman. The Adazi Nnukwu, a Chiagozie, even I get a tata. A woman can Abamoko. I know give you a logisi, Abamoko. I got what you're saying. I got what you're saying. Or Dava, let what I see a man. Or Dava, we will give a Chiagozie 1 hour. Never to Jaka. I am well angry now because I won't guy. I come one guy. I keep a kind of labor. Some of price when you're right. Metron, Mama Pada. Hey, we make you put on in here. You know, I put on the one year. Everybody, yes, that's all. I can marry. That's all. Mabada, Mama, that's all. Mba. Thank you. Ipejoko Chike Edalo. God bless you. Obia. Oh, Mama, Obia.
na-eje na tebụl ndị ụmụnna. Ezigbo nne. Ezigbo nne. Chiagozie biko na-akwado n'oge abụrụ nwanne mmadụ. Ọ bụrụ na iwere ndị asoebi na-akwado biko. Ka ndị fada na-aba. Celebration everywhere. Total jubilation. What a traditional marriage. See, I confess my love for you. To God be the glory. Amen. Yes, the little bride of the year 2026. The little bride of the year 2026. Today is our day of what's in life. You're welcome.
Yes, all the Father they appreciate after on my inside. I reckon to the way by the I go put you I don't know what that. I go to do it, go take the body and let me even more. Shy. All the way by now, I'm not going to go yes. The man from anything one. Sorry, no, all you come about. All you come about, there's so much about. You wouldn't know here. You know, here, what I am about where. What I am about where. So, China can let you know them. Ichia, Matthew, Edago. Ichia, Coludo. Aguludo, Abadago. Yeah, what do I say? No, and I never want to wait. Now, I will continue. I will another time to that's all. Okay. Chiagozie apụtago. Oje ba no ma de wo tiara switch over. Bia na table ndo mo na. Oje amanya. Oje ayo na ko Ikenna. Oje ayo na ko Ikenna. Odunukwe. Ayo na fu batara ran pada. Hey. No. Hey, sister, thank you. Thank you, sister. Ano abamba Mazi Odunukwe Ejiofo Waziri Odunukwe from Abuja Waziri Yabatago Yes the second day of January 2026. Yes, all people can Yes, sir. Eze ndị Igbo na Cote d'Ivoire. Yes, sir. Eze ndị Igbo. Eze ndị Igbo na Cote Ivory. Ivory Coast. Yes, Eze ndị Igbo. Anyị na-ekele gị nne. Nwata anyị na-achị na mma. Nnukwu mmadụ. You are welcome. N'ọrụ nne eze ndị Igbo. Ọ batago n'ikem n'ikem. N'ọrụ nne o. Yes, ọ na ọgbasi egwu. Ada anyị nwaanyị gara n'ọgbọ. Ọgbasi egwu ụtụ ụmụada obere ọbịa na tebụl ndị ụmụnna ozugbo. Yes. Ọgbasi egwu Chime. The incumbent chairman. Ebuchie. Ọka oburu ụzọ. Ọka oburu ụzọ. Ọtụtụ ị na-ekwu ekwu ị na-eme eme. A na-ekwu ekwu a na-eme eme. Anyị na-ekele Ebuchie ma. Eze na ọdọ Nnukwu. Eze na akụ udo. Eze ndị Igbo. Eze na akụ nwata. Yes, sir. Eze ndị Igbo. Eze ndị Igbo na Biko. Eze ndị Igbo na Kolokwa. Nwata ya na kia welcome. Nnukwu mmadụ. Eze ndị Igbo ọ nọkwa n'ọgbọ. Ọgọme. Ebuchie. Anyị na-abụ mbata Maazị Sọni. Ilokulu nwa ọnwa na-abata n'ọgbọ. Ọnwa Nnukwu Chime.
Mọnwụ na-abụ abụ. Ọnwa. Ide ya anyị ọ na-eti ka ọnwa. Ịhụ maka esi amadi mkpa. Ọnwa. Ọnwa. Ọ maka esi eri ego. Ọ lapụta ọha. Ọ lapụta ọha. Ọnwa oyoko. Ọnwa oyoko. Ọnwa. Ego ndị Igbo nọ n'ọgbọ. Nnukwu mmadụ. Nọ ife egwu ka a na-eme. Ọkọ mere. Ọnwa. DJ Rianja biko ọ na-achọ maazị Ikenna Odunukwe the man from Omoloka ọrụ n'isikwa yes Thank you. This is the type of blessing. Thank you. Ikenna. Chiagozie. Ekpere anyị na-ekpere unu. Chineke ya nọnyere unu. Na ndị na nwunye. Unu ya na-eje na-abata abata. Ajọ mmụọ ya ahụ na ajọ mmadụ ahụ. Unu ya amụ etukpota nwa ndị a na-akpọ nwa nwoke ọmụ nwaanyị. Chineke ya n'ime gọzie unu ya. Ka unu ebiri n'udo, onwe ihe kakwa n'udo. Di na nwunye na ọmụnwa
Yes, you know what to do at the Adazi. Any opportunity you have to appreciate them. Please don't spend the money on the forehead. Now the king and the people. I'm going to enjoy the people. Let's do it. Yes. Oh, yeah, there's a guy who got put on his head. I don't know. Yes. Chairman, ADB, you are not right. There are people who don't see the way to do what is very important. Nwokafor, Chiagozie, you are still right.
Ikenna Chiagozie. Yes, Entertainment. Yes. Item 7. Thank you very much. Thank you very much. Yes, Obuni Galente. I got know from the desk of the chairman no more now. Only go approve. If my mom why internet now. Yeah, only go make a choice. Let me quickly appreciate and recognize the family where Chiagozie originated from. The Exaco family. No more is an equal. Namoru Adazi Nnukwu. You can see their table here. I am who are another one and doesn't even have back. We remain so grateful to you. You are all welcome. On behalf of the Nwokafor family, Umuchi the Kingdom Family Union asked me to thank you for coming out here today. Oh, well done, I don't know nonchalant out there. The guy from the Nokia. And they cannot be a table to Nokia. Hello there. But they took the two tables. What is great? To observe this colorful and beautiful traditional marriage right here in Adazi Nnukwu. What is easy? All one about Nwokafor. One about Nwokafor. When you know I had to do one man about Nwokafor, man on your way. All one about Nwokafor and about where? No. I'm overwhelmed with the population of Fuleba. No mind it, never deliver Adazi Nnukwu to attend. The people waiting. Hey! You won't want to go. I don't know if you're you don't need a leader. Hey! The chairman all wants a line. What's in line? Today,
this couple of years, 2026. Odunukwe. That's all. Hey! Yes, sir. Ikenna and Chiagozie, 2026. Hey, go on there. Go on there. That's all. Yeah, they got the things that we said there is not easy. You get that Chiagozie more. That's what you call the announcement. Go!
Don't worry. Huh? God is the Lord. Oye,
Yano, what put in a envelope? Kaemezo, if I be a little better. Envelope! Una chama limpa da why when I okay, I'm going to put that. Chairman, Kempo, the car that is a Debian, Isiobu, Isiobi in Alonso to receive it. Only Isiobu, yes. Keep one for Isiada. Yeah, you didn't have no wire. Get ready. Ndị na-aga anụ nwaanyị kpụdebe nso onye akpọrọ ka ọzọ kene eto esi ekene ịnọ bịa kene ndị ọgọ ọ bụrụ na emezie ka awọ ọjị den tụ aka ihe amala ka esi eme ya ife ndị fọrọ afọ maka na fa mara mbara ọ bụ anyị ka ọ dịrị ndị maka ị ga-egwu aka. Thank you. Bueno, esa nota de lo vi. Ahí me anoche. Bueno, Diogo. Ahí me homenaje. Ahí wawa. You know the elevator. Una onye mbe ị na-egekwa ntị onye mbe ọ nọ na-abịa nkwụ ọ na-ebe ndị na-asọcha ọjị sacha na ọjị ka iwe ọjị ịba na ndị ọgọ agwa si na ije anyị unu ya wụ ije mmiri akpa ọhụụ na-abụ mkpụtụkọ onwe nke ya akụtụ ibi ya ọ bụ onye ka ọ yara ịwa bụ na awa aghatọkọ wee taa wee na-ekpere ụmụaka na-abụ ekpere anyị abụghị ka ha si egweri egwu na-amụrị ọtọ anyị ụtọ anyị wee na-ekene Chineke wee na-asị ya na ọ ga-adịrị ha mma wee na-asị na ndị nna anyị ba mechara ibe a onye asị na onye mere ibe nna ya na nne ya mere ọrụ ha chi ibe awụrụ ibe mere ha mere ibe anya mere ka ha na-achọ ime wee na-asị na ọ ya adịrị Odunukwe mma o dịrị Nwokafor mma o ụmụ Chima ọ ya adịrị anyị niile mma dukwuola ọrụ ọfọrọ niile mma dịrị Adazi niile mma Nwokafor anyị nọ bie ọ ya adịrị ya na mma ọ ya adịrị osisi akụ nne mma ọ ya adịrị ọgụ eji ọfọ agbata obu mma dịrị eji obi mma dịrị Chukwuma mma ọgụ eji ọfọba mmadụ ugwu ma omega ahụ ọgwụ ka ha dị eri ka ha dị eke ọkwọnụba dowere anyị ọnọdụ anyị nọ ya nọ elozozi na ilopụrụ nwa ha ma nọwi Nwokafor onye akpọrọ kwegide na ome ọkpọrọ ibi ya Chineke bịa na-ekwe ụmụazị na-abụ ha na-agwụ ahụ n'afọ ọkpọ gị Chineke ga-agọzi ha gị Chineke ga-agbaziri ha na ekele anyị n'isi ba bụ na ọ ga-enye ha ọmụmụ nwoke ọmụmụ nwaanyị ozuzu oke na ozuzu oye na ozuzu agwa na ozuzu nkwọ anyị
amụta onye ha ya azụ Chineke iwu Chineke ga-enye ya ụra ga-eji wee zụ ụmụazị a ha zụcha ha ma bụrụ ụmụaka ga-eto n'iru ha iru nne na to n'iru nna ha ọ ga nwoke kwụsị ịkpọkwara iru anyị aza anyị na-atụkwa anya na ịkpọ ya imere anyị etepụtala anyị ịka ya akpọkwa anyị abịa anyị na-aba anọrị ya chi onye adịghị nzu anọbi ya anyị adịghị gị n'ezinụlọ gị mma ọ ruru isi sekọndịrị biko Chineke bịa nara anyị bikozi anyị ata ya tata ndụ tata arụ ike site na Kraịst onye nwe anyị eze a na ọzọ dị n'obi eze a na-akụ nwata eze a na udemezue banye ndị ọgọ okwu na ya okwu na-ekwu bụ na ọ ya ịhụ na mma ọ ya abụ ozu eke bụ ozu oye ozu nkwọ ozu afọ atụtụ ụmụ ha ga-azụ ọha zụkwuo ya mara ụmụnne ha ga-adị ka echere ha agwụ agwụ na-akpọpụ nnukwu nne anya eze ala ikpe akụ onye abata na bie biko ozu ebe na-akpọpụ Odunukwe obezu ọnụ ọfọ emezie ọnwụ ka eme ntụrue agacha n'ọjị a ozi batiri anyị ka anyị ka anyị weta akwụkwọ takwa okwu Chineke gọzie ụmụazị a ka bụrụ ndị enyi na-ama atụ na-adasi ibe ndị aka na-azụta ndị ọka dị onye nwe anyị Mr. Robert Nwokafor wee na-eme mmemme ikiri nne nwaanyị a Chineke onye aka ibe niile wee gaa ọfụma. To God be the glory. I tell everybody, for those of you that made a positive input for us to succeed in this colorful and beautiful traditional marriage in Adazi Nnukwu, my prayer is that the Almighty God will continue to reward all of you in 100-fold in Jesus' name. Not leaving behind, we thank the leadership of this community, Adazi Nnukwu. You can see the President General by my side. The man who always makes things to turn around. The man who always pay the face. We thank you because Adazi Nnukwu is a loving community. Everybody is enjoying himself or herself. Everybody is shaking his or her body. Everybody is getting relaxed. What if they care? Adazi Nnukwu. Anybody be at a cultural festival on 31st will be a witness. Nobody Adazi Nnukwu obodo ọma. Ibe anyị na-eme na Adazi Nnukwu, ibe ndị obodo ọzọ na-abịa egomi. So anyị kere ndị Odunukwe, kere ndị Nwokafor, kere ndị ikwu na ibe, ndị be eze agụ, ndị nna ochie na ndị nna ochie. Kere ndị be mmụọlụ okwu. Ọ bụ etekete ejebe nkwụ. Kere ndị ọna niile bịara ebe a wee nye aka ibe mmeta wee gaa ọfụma. Kedekwa the chairman ndị ụmụnna. He is a seasoned administrator. Honestly, I must to thank you. I thank you all. You guys are wonderful. You guys are wonderful. I go through the river hopeful. The river hopeful before notice. Okay, Mana Jesus. Thank you very much. Thank you very much. We are coming to the end of this program. If you want to give now, no guy, I can follow to see where we are. Women, women, in a position to get where. Big
ife nwere mbido na-enwe njedebe. Ndị ọgọ anyị na-ekene unu rinne na unu zọrọ ọkpa dike mekwe ife ka dike si eme so biko anyị na-ekene unu rinne ife niile edepụtara according to constitution obodo unu mezuru ya mefeele so biko anyị na-ekene unu rinne na a sị na ọgọ onye bụ chi onye so tata anụwa anyị na unu abụlụgo ofu anyị abụlụgo ofu anọ ife ọma ka ọ bụ ka pd anyị si ekwu Ichie Ugonna na onye ọbụrụ onye ụmụ Chieme ọ na-eme gịnị ọ na-ebe maka ọ bụrụ na anyị ji etu ọnụ ọ bụrụ na anyị ji etu ọnụ MC ye Francis anọkwu ya ọma nke gị Francis the MC onwere ụmụnna ka ụmụ Chieme na Adazi Nnukwu anyị bụ ibe a na-akpọ primus inter pares na Latin. So biko anyị na-ekene unu niile ezife niile si wee gaa ọfụma return match anyị ejekwala ụlọ in 2 days time then about 4 or 5 days time I ejewa maka agbamakwụkwọ so biko ịnọ na ụmụ nwanne ya na papa fada anyị kenele unu rinne etu unu si wee mmekọta anyị ndị ọgọ ka anyị si wee kwu na mbụ ụkwụ ya eji wee na ya ọmakalikọlik unu ji wee bịa so ije anyị na unu ya bụ ije mmiri ije awele so pd onwere ife anyị enwero ka anyị nwere nọmba 1 citizen na Adazi Nnukwu gịnị ka ọ fọdụrụ
Umuchime, I do. Ukpa Ikenna wee kene unu nna atụ na atala anyị mgbe anyị na-egbu na nwunu kwenyere anyị ga-emebi ya mma unu ga-abụkwu daalụ na o gọziere unu eji m afọ ụmụ nọ n'isi nwa wetara wee na-ekene unu n'obodo anyị ma ebe anyị na-eje anyị na-ewu ụzọ na Chineke edobe ọdịn ọgọ so ọ ga-adịrị unu mma dịkwara anyị na mma ụmụnụ na-abịa nleta unu ebe ahụ na gọvanọ wee bịa mmiri oche etu a ka ọ dị daalụ nụ ise nwere eji eji na mma